Buying and selling, ready for power. Buying and selling, Budolini body already. No. Even Melanie Bomono, Unukapolo, Nigerian Jews. Asimon, even Meluno, Roman Israeli Jews. Babasa Siane Nuanine, Wemuva Kesi Ababe. Buying and selling, Nabu buying and selling, Emegondi Bovu, Yendi Bomolomo, Kailo Zoni buying and selling, Kani Chola power, power, Asima Chicha Bada, Tego power, Kani South Obia, power. Makobula Wambombo power. Ise Anya Chili Wiana power. South to west, south to south, south to east. South to Chichiria power. Power. Buying and selling, power, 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 power,
ndị si n'abalị na South South wee maa Jonathan si na Jonathan bụ onye Igbo iberibe igwe masị na Jonathan bụ onye Igbo wee jụọ kedu ka o si bụrụ onye Igbo iyo si n'obi ya bụ Ebelechukwu yata bụrụ Azikiwe Ebelechukwu Azikiwe Jonathan ọbara ọkala dị n'ime ya awụwọ dị n'ime ya maka na Azikiwe ọ na-aza abịa Ziki Nnamdi bụrụ nwa ya Chuma Bamindele Azikiwe Omelika Chuma bụrụ onye Yoruba ụlọ mmarụ nzọ bụ n'ọba n'anụ bụrụ nwa ya Chuma Kaduna Nzọgwụ Omelika Chuma bụrụ onye Kaduna Igwe Nkeli Nzekwe Ọkala ọ bụrụ nwa ya Clinton Njụa ọ na-abụzi onye Amerịka awụwọ dị n'ime ndị Igbo chọọ na-epawa na na-adashiri ọpawa adashi masị a na-atụtara ọpawa na ntụ unu chọrọ kunu wele awụwọ n'ala ịpawa n'ọgwa mmiri na-eli ndị mana onye mmiri na-eli ọ na-efe aka ibe ọbụla obodo ya ka Igbo ji kwebe ndị ji aka si na ndị ji abụgoli ọbara ọkala dị n'ime ya awụwa dị n'ime ya eberebe egwu n'ụlọ oge anyị na-anụ ọhịa ya ndị nwọjụrụjụ na-aba bụrụ ndị bebe ka agha si bata ime ndị Igbo n'ime ya jikpọsịa ibe anyị nwelibe anyị ewee nụsiezi ọgwụwa zaba ndị ụmụnne m ka ilomie na ibe enu nwe elomi eberebe egwu n'ụlọ ka ịkwụsị ịbanye na nselini nwantịntị ka ị chọwa pawa ndị Yoruba nwere na Adakụ mebe mkpọtụ ewee nyewe pawa ndị mba mmiri fọmụwa milisha gbaba egbe tụọ bọm ewee nyewe pawa ma ndị Igbo chọrọ ka batụta pawa na ntụ ụmụnne m a na-adashiri pawa adashi eberebe a na-atụtara pawa na ntụ mme odigili eberebe egwu n'ụlọ ụmụnne m na pawa si n'ọnụ egbe ewere uke ndị Enugu steeti na banyị bana ndị Ebonyi steeti ọ bụrụ Igbo enwe ozi mmadụ n'ime polisi
maka buying and selling. Ya bụ buying and selling na-emego Igbo ofu. Ụmụnne m chọrọ na pawa, na pawa si n'ọnụ egbe aga. Iberibe igwe n'ụlọ ihe ilide Igwe nwere pawa. kemụ ka mere ma zọ ka m kwue unu join ya Nigerian Army na pawa si n'ọnụ egbe Igwe nwere pawa. Igwe nwere pawa. Abamma maka izili ọka mma n'Igbo si n'ọba nwa abamma. Gọọmenti mba dị